I remain your friend, family chief, and if you call me that name, I become your body somebody. Yes. Umebe, Ntwadekwa. Adam ka check here for the design agaro. Afa ya wapa ngozi. Ihe niile ga-eme n'ime afọ a. Nwụrụ na ha aga nnọọ. Nke a ofe arụba m na-enyi ego ebe a. Isi ka m bịa fụrụ design and pattern o ji arụ nke ya. So ka m nwee ike mara ka m si eme nke m. Maka n'ime afọ a na ihe niile ga-eme. N'ime afọ a ọgbanje ga-agba. Yes. Ezigbo ọgbanje ga-agba. Ọ bụrụ na oke osisi ekweteghị, ekwetere m ya. Onye na-ekweteghị, ekwetere m ya. Asị onye kwe chi ekwe. N'ime afọ a ọ ga-eme eme o. O zuru onye m chọrọ ọkwa nwantịntị. Yes. I like him design here no make sense. Nkwe nke call ya machine. Na m ga-echiche bit red design ebe parapet ya na. Yes. Yes. Ihe ọma na-eghewe ọnụ oge. Ihe ọma na-eghewe ọnụ oge a na-ekwupụta na confess ya maka na ọ ya abịazo na ndụ m. Yes. Ihe ọma bụ magnet, okwu ọma bụ magnet. Ị na-ekwu ya na magnet ihe ndị ahụ ị chọrọ n'ime ndụ gị. Ị na-ekwukwanụ nke ọjọọ na magnet ihe ọjọọ n'ime ndụ gị. N'ụtụtụ mgbu a oge ka dị. Ga-ekwu okwu ihe ọma n'ime ndụ m maka n'ime afọ a achọrọ m mgbanwe dị oke egwu. Achọrọ m ka ọgbanje dị oke egwu na-agba. Nwoke na-ekwu nwaanyị na-ekwu ọnya confirm ọ ga-emerịrị n'afọ a. Onye kwe chi ekwe. Ekwere m na ọ ga-eme. Amagwa m n'eluigwe amaka ya ndị a na-amaka ya. N'ọnụ kwuru nje agaghị ekwu mma n'afọ a n'ime ndụ m. A sị na onye ahụ ga-ebu ọkụkọ ụzọ na-agba ụra. Ọ dị n'ọfọ. Afọ a afọ ihe ọma. Afọ a dị n'isi ụtụtụ ghewe ọnụ oge. Mana arụsị na-eje ọgụ na-eghewe ọnụ oge. Onye na-ekwetere ekwetere na-eji ha afọ anyị isi afọ ahụ nwanne mmadụ. Ịpatụ ụbịam ajọka nwanne ife onye ụbịam ji meri ebere. Mana ana m ayọ n'ime afọ a na-ekekere ụwa ga-agbanwere anyị ọnọdụ. Akwa ka m ji asị nwanne m nwoke nwanne m nwaanyị gbawa mba anọkwa na nkịtị. Onye nọ nkịtị gwagodo ọgwụ ego. Ọgwụ ọ gwọrọ ghọrọ ya ahịa. Mana ị na-agba mbọ site na mbọ ị na-agba site n'ihe ahụ ị na-eme. Ekekere ụwa ya gọzi gị. Kwa n'ime afọ ya gọzi gị. Ihe ọnụ ị na-eme nwanne isi ike. A sị na ihe a na-emere ga-emere ruo onye mgbe. Don't worry. Ndị enu na ndị anaghị akọnetị gị to the right path. Ha ya akọnetị gị onye ga-eduru gị to ya die your destination. Ni nwanne anọ na nkịtị ọsọ ịgbakọta ọsọ ike gwụgo gawa ije. Ijekata ije ọgwụgwọ rịwa arịwa mana ahụna na-ekwu ofu ebe ihe n'ụbọchị nke tata. Na-asị enigwe na ndị a na ga-emegide onye ọna chọrọ imegide anyị. Mana nwanne nke ọ ị na-emekwa emegidekwana mmadụ ibe ya. Ana m ekwukwe na-ekwu ya oge niile. Enyekwere mmadụ ibe gị rizin ibe akwa. Enyekwere nwoke ibe gị rizin ibe akwa anya. Nọ n'oticha ihe a this man mere m. Ihe a this boy mere m. Nwanne mgbe ọ na-emewere n'isi gị ma na iji n'aka gị sign ya onwe gị ọdachi. Yes. Imegoro nwoke ibe ihe onye a mere m ihe a ịchọpụta n'oge gaa yọọ ya. Si nna m kwudo ododo gbaarụ gbaarụ na amakwanụ m ọma. Gbaarụ not by mistake. Ụtọ ezi obi ịyọcha ya ndị nnu na ndị ama amarụgo na ịyọ ọgwụ ya. O nwezi obere ọpịpịa dị na ya na ịta ya. Mana ndị nke ọzọzọ enigwe ya gbagharụ. Enwekwa ka imegide mmadụ ibe maka o kwere gị omume ka ime na mmechicha ya ihe. Arụpụ akụ na ụgbọ. Nwanne m chekigoro dị unu ka ị ga design adị kara n'ime afọ a na ihe niile ga-eme. Otu aka ọha m nọ. Chei